Afamo Winston Churchill onye na-atụrụ chi Osakwe. Awụ onye ugwu dị nkwa ụmụdị m Nnewi. Anambra State. Then if I owe ebe anyị na production red oil in any quantity ịchọrọ ya. If I wait ejigasị esi dị mmanụ esi eji esi dị akwụ. Ite akịta na contain 75 buckets. This particular one. Nke na contain 80. Nke na contain 15. Yeah, isicha akwụ oghe ekuye wunye na nke a asụọ ya asụọ awunye ebe a paa ya apa ebe a paa ya apa apacha awunye na nke a wee yọọ ya separate fa na-akpọ separator. I separate akụ from abụbụ. Akụ anọọla onwe abụbụ anọọla onwe nke a kịta awụ nke ayọrọ nke separate go n'ụtụtụ a. Eji ọzọ nke eji aka eme. Mba ụdị ife ahụ adọzi. So separate go nke a kịta. Ifuru ka a na ha agbadi abụbụ na bucket na-ekpuchi ya kwa back. Ebe ahụ apazie the final one. Then ekpogo akụ ayocha apacha nke akịta the abụbụ a na-apa kịta which is the last one. Amachie abụbụ etu esi amachie on 3 days. Ekpopụtakwa pagharịa ya ebe a ka a na-enwetazi nke a na-akpọ fiber nke a na-elesi ndị na-alụ ncha. Nke ndị na-alụ ncha na-use fiber ka after 3 days. Mana the main mmanụ apapụta for today ọnya nọ n'ọkụ ife a. Like mmanụ akịta eti ihe ezigbo ọkụ because na aka na-apata mmanụ ahụ eti ihe. So apacha mmanụ ahụ eti ihe ezigbo ọkụ ọsụọ ụfụfụ adị n'enu ihe enwe ike clear ụfụfụ a clear ahapụ ya jụọ oyi. Ahapụ ya jụọ ọjụnata oyi. Then were ife eji ahịa because aya ha ekwe ka ụmụ ife abanye na mmanụ. Aya ha ekwe ka ụmụ ife abanye na mmanụ. Separate ya then yọọ ya etu esi ahịa ya ọfụma before baa na gallon. Enwere ike ịyọ ife dịka ugboro 3 before baa na gallon. If you see what about a million ji agbagharị ife dị n'ụlọ. I were borehole. Look at it. I were mmiri. Cow tank. I develop in case. Na tank a mmiri aha akọ. In case na mmiri na ọkụ adọ for some time. For 1 day, 2 days. Esi ebe a na ekuru mmiri. Chila ọkụ adọkwa. Machine a ife eji separate dust from akụ. Separate dust from akụ. Then nke dị ebe n'iwu nke separate cha dust na akụ ebe a. Iwe jezie wuru nke n'ide ebe wee tie dị akụ etie. Wee tipụta akụ iche, tipụta ịchara iche. Ịchara wu nke a na-elesi ndị na-alụ ndị na-esi bread. Ndị na-esi bread ndị ji eme nnukwu ife gasị. Ndị a na-elesikwa ndị na-alụ bread pad. They use part of it in manufacturing of bread pad. Yes. Ọ dị mma, kedu mgbe i bidoro mebe ife a? Ahọ na abọ na ụma. Yes. Ndị na patronize gasị gị
I na-ebunye ndị supermarket. Like I na-ebunye ndị supermarket or ndị NAFDAC ndị na-ebili anyị. Although some of the papers apụtago. Then I na-supply ndị obodo oyibo. Mmanụ anyị na-eje Norway, mmanụ anyị na-eje London. Yes. Yeah. Then in the local consumption, like otu anyị nọ, ịkpọ anyị emelu uwe deal. Mmanụ to any place ị nọ na Nigeria. Ị na-aghọta? Anywhere ị chọrọ ị nọ na Nigeria, ị chọrọ mmanụ, anyị eburu mmanụ bi send alụ i receive n'obodo ị nọ. Ọkwara ndị chọrọ igodebe edebe etu esi eme n'oge mmanụ dị ọfụma. Storage a na-akpọ nke ahụ storage. Akwụ danata maka akwụ gara ezigbo ọnụ kịta. Akwụ danata ịchọ 200 kegs mmanụ anyị supply anyị asụrụ idebe mmanụ rịa ibupụtakwale make your money. Like last year I sugasịrị ndị storage ndị 23,000, 24,000, 25,000. Mana emecha mmanụ rịa to 65, 70,000. They make their money. Ọ dị mma ndị be anyị mmekwu ọka nkụ. Oh my brother dị ife ịghọtago. Ịmana ya ahụ ezo. Agwa m na ife ọnụ onye Nnewi na-eme anyị na-eti ya uchu. Ife I believe ruwo na aka aja na-ebute ọnụ mmanụ. Mana eziokwu. Nya ka ihe ejifu odogwu onye Nnewi ọ na-akpọlegharị na gọta, o nwere ife ọ na-ede. Ifuru gọta ahụ nọ na agwa m na ọma ya aka n'ime sori ema ọ na-amami aka na gọta so na-amami, ọ na-amanye na mgbada so na-amami, o wepụtaba aka so ewepụtaba, ọ na-ewepụta ị na-ewepụta, o wepụta ekwughe o nwere ife ya dị na ikwughe nke gị ife ya adụkwa na ya. Nya ka anyị ji bụrụ Nnewi, anyị ada achụrụ ike grassroots, anyị na-esi n'ala anyị na-atụ ka nkwụ enu, anyị aha agba ka nkwụ. Mba ọkwado okwu ka na-afụ ife ahụ mana ife gwara ụlọ aka aja na-ebute ọrụ mmanụ ife aka iberivu na so ife nji wee bịa ebe a tata surprise me anyway. Otego nna anụ kepu nzi ka mgbazie ya n'ọkụ ụwa afụ maka ma na ọ chọrọ ka ndị mmadụ marụcha ịghọtago, mana achọrọ ka ndị otu anyị tụmadụ ndị nọ diaspora. O nwere mmanụ ngo na Portugal na-ịgwaghị eziokwu, nwunye m uwe onye ndụ anyị siri mmanụ ahụ buru ya gafuo ebe ngoro mmanụ a na city a na-akpọ Barreiro ebe side ebe anyị jelu. Barreiro a na-akpọ ofe mmiri n'azụ water side enwe ebe na from Lisbon to Barreiro ụgbọ ka anyị ji across inwe ike efe mgbe m post. Yes. Amụọ m ife etiri n'ife ahụ mgbe aka m ji wee kweta na-akụ mmanụ akụ. Ana m anụ bụ ya na ntị. Enwe chemical eji emix mmanụ. Afọ ụtarị ndị mmadụ enwe chemical eji emix mmanụ mana ụdị ife ahụ adọghọ ayaghị m ụdị ife ahụ. Ife enemies ife na ịfụrụ na mmanụ anyị ahụ ife kwesịrị ka ịfụ na mmanụ sue me to anywhere ị chọrọ. Sue me to anywhere ị chọrọ. Ife like na ndị obodo oyibo chọọ ịkwụ ya ụgwọ ma ndị chọrọ idebe mmanụ edebe oge o ji arịrụ ọ business ka a na-eme. Of course. Ịkwụ ya ụgwọ asụpụtara gị mmanụ mana ife tọrọ m ụtọ mgbe m na-ajụ ya tupu mgbe anyị kamera nọọsụ na ọ ya wee edebe nọọ na-asụpụta ebe ị na-eburu maka mụ na nwa eje polisi. Nnewi nwere ife ebe na ọgụ ụmụ dị nkwa ụmụ dị bụ Nnewi ịjụzi ese agwaghị ụdị ndị ewu si na this village ya itibe mkpu akpọrọ ndị si na this village itibe mkpu anyị akpa afa fọwọ́ obodo Cosmas Mmadụka Cosmas Mmadụka Coscharis Group chairman for village ka nọ ife nzoom okete ezoom tere m ọnụrụ okwu ịghọtago akịrịbe ka ya ebido mmadụ ụtọ nọ obodo ebe bụ isi Okafọ Dental Services Limited mmadụ karịrị obodo Cosmas Okafọ OU Cosmas International mmadụ karịrị n'ogbe a dere na ọ na-arụgazi aba ha ogbuebi akata aka ebe a ụka obodo Kennedy Okonkwo a na-ekwu Kennedy Okonkwo o nwere nwanne m nwoke ọzọ m na ezigbo mma Francis Osakwe Francis Nwabufo Osakwe chairman ndị Anambra steeti niile nọ na UAE. Yes. Imagine UAE niile ọ wụrụ onye nwa na-achị ha for many years ọ na-ekwu okwu mana mpa ịghọtago ọ village ka nọ ife a ọdụ ka nna afụrụ ofu ese ebe a
so anyị nwere adres obodo Onyeka Obed Osakwe onye odogwu village odogwu eji eme ọrụ na US village ọgọ nna anyị Ogidi anọ m omenunu ife niile ezuru ezu ebe a ghọtago so obodo Okinsiri Chukwu keme nwagụ adaghị ya ngosi ha signboard ị na-anya kwụrụ foto onwe agụ ọ foto ekonomi exactly so a na-ekwu a na-eme a na-agwọ n'ele so village ndị mpa mmadụ karịrị anyị ebukwa ekele wee bunalụ nna anyị bi n'obi anyị n'ụmụdime a nwa amaokwu Obi Bennett Okafọ amaokwu Obi of ụmụdim bee ka anyị nọkwa ife a so kere adreesị ọzọ ị chọrọ ihe gị wee ghara ịkwụ ụgwọ mmanụ chọtọ mụnwa na-ekwuzi ekwu ihe ya ego hapụ ka ndị chọrọ mmanụ goro mmanụ ejewara hapụ ọmị chọrọ onye ize midia How do you come? Onye ga-ewu onye ize midia ọnụ chọrọ ego hapụ ofu onye zikọtara ozi ọma sị na ya ya ezizi nchọt onye achọghị ichegharị ya hapụ ịghọtago eze ndị oriri ọ nọ ebe a all the way from Congo o mego ọda nke ya ịghọtago Chief Ikenna Okonkwo onye Kachukwu ha Nnewi nwere m chọọ ka njọba ga ya ọgụ bịa ịchọghị ego mmanụ hapụ ofu nwoke zikọtara ozi ọma sị na ya ya ezizi onye achọghị ichegharị ya hapụ na ọkụ mmụọ kwara nke ya eje enugwe mmiri eje ebe a na-enyere onwe nsogbu na ọ na ichegharị na Chineke ka Chineke ichegharị ọ Chineke wụ Chineke mana na-enye onwe nsogbu mana onye ego mmadụ mma hapụ ji egoro kọlọ n'obodo oyibo nsọ a na-ayọghị who you how do you from na-eso ụmụaka nọ na mil anyị ebe a na-eme mmanụ negasịa ụmụaka dị na mụrụ nkịta ha wụrụ fisher industrialist anyị enwegasị negasịa ndị ọrụ anyị ọ nọ break negasịa aka na ọ na-enwe nne ebe ọ dị na nkịta bido bebe akwa mana akwa ṅụrụ